Nwunye aka na-achị steeti a Oriaku nọnye Soludo ekwego nkwa na dị njikere ịfụ na a ga-echekwa Umunwanyi, Umuaka nakwa ụmụ agbọghọbịa. O mere ka amata nke anụnwa ma kwue na tigbuo zọgbuo mmekpo na ihe niile a na-emekpo ụmụaka ma Umunwanyi makwanụ ụmụ agbọghọbịa nke ga-akwụsị. Nwunye aka na-achị steeti a mere ka amata nke a n'oge ọ nabatara ndị otu IPAS Nigeria n'ịtọntọna na maka ọnọdụ arụike n'ebe anyị na-anabata ndị ọbịa n'ama ọbịa. Onye ọbịa nakwa onye isi na IPAS ngalaba nke Anambra, ndị ministri na-ahụ maka arụike, ndị na-ahụ maka ikpe nkwụmọtọ, ndị na-ahụ maka ịhazi ego ọrụ nakwa iwulite ọnọdụ akụnụba nakwa ndị World Health Organization bịara n'ụdị nke pụrụ iche itinye aka ka enwee ọgbakọ nwee nkabi nke a ga-eji wee guzobe usoro nakwa amụma ọganiru n'ihe metụtara akwụkwọ nke akpọrọ Anambra Legal Book, bụ nke kwuru na ọ bụ ụzọ akwụkwọ abụọ nke a ga-achịkọpụta maka ezi ọnọdụ arụike, bụ nke a ga-anọ n'ime wee kọwaa ma fụkwa na a kwụsịrị mmekpo a na-emekpo ụmụ nwanyị. N'aka nke ọzọkwa, fụkwa usoro nakwa a ga-eji chekwa ụmụ nwanyị, ọkachasị itinye n'amụma ihe metụtara ọnọdụ ịtụ ime nakwa mpụtara dị n'ime na ihe iwu ga-ekwu n'amụma nke a. Ka anyị bịa na studio anyị wetara gị akụkọ a n'ebe o zuru oke. Ka ọ na-agwa ndị otu ahụ okwu, Oriaku Soludo kọwara na enwere mkpa ọ dị ịchịkọta n'ebe niile ya bụ amụma nke a ga-eburu baa n'ime obodo. O kwuru na ọ ga-akwado amụma ahụ n'uju ya. Ya bụ nwunye gọvanọ kwuru na site na otu ya bụ Healthy Living with Nonye Soludo, ha na-agba mbọ ịhụ na eziri ozi gbasara amụmụ nwa ma kwukwa na mbụ onye ndu otu ahụ bụ ọkammụta Brian Adịmma na-ekwu na otu ha na-agba mbọ ibute ya bụ amụma nke si na gọọmenti etiti ka ọ banyezie n'iwu nke steeti a. O kwuru na enwere ngalaba 5 a ga-aga iji wee hụ na ihe niile bịara na mmezu. Onye IPAS Policy Associate Dọkịnta Olajumoke Olufumiyi kenere nwunye aka na-achị steeti a n'ihi na o ji otu ya bụ Healthy Living wee na-ezigasị ozi gbasara ya bụ amụma na steeti a. N'akụkụ nke ya, onye coordinator nke World Health Organization na steeti a, Dọkịnta Bonus Mohammed, kwuru na ya bụ otu ga-agakwa n'iru kwado amụma ahụ. Na mbụ n'okwu ya, onye Director Public Health nke Ministry na-ahụ maka ahụike na steeti a, Dọkịnta Afam Aneme, kwuru na otu ha na-aga n'iru iji hụ na ewebatara ya bụ akwụkwọ ka ọ bụrụ ihe eji arụ ọrụ na steeti a. Onye Acting Solicitor General nke Anambra Steeti, Oriaku Ndereka Onyekwelu, nakwa onye nhazi Reproductive Health na steeti a, Dọkịnta Uju Okoye, nakwa onye Family Planning Coordinator na ụlọ ọrụ ahụike, Oriaku Amara Ezeokenwa, nakwa ndị ọzọ bụ ndị so wee bịa ya bụ njem.